Igbo ndị mana ege ntị ekelekwa m ụnụ. Ana m asị ka ekeketara anyị ihe ọma na ụbọchị taata bụ ahịa eke na ọnwa Eprel nke dị na mkpụrụ ụbọchị 17. Ugbu a gerezienụ akụkọ anyị n'uju ya. Ụmụ nwanyị ndị oji otele alachapịam ebeela akwa ma kpọkuo gọọmenti etiti ma sị ha biko dododo ka ha biko maghepụrụ ha ọnụ ahịa ha nke ha machiri. Ụmụ nwanyị bụ ndị oji otere akpara ego bụ ndị Asawo Union of Nigeria arịọ na gọọmenti etiti biko dododo na ọ ga-abụ ihe iti aka n'obi nakwa ihe ịgbawa obi ma ọ bụrụ na amachisicha ọnụ ahịa dị iche iche ma maghepụ nke ndị na-ele ọgwụ, nke ndị na-ele ihe nri nakwa nke ndị ekwurekwu. Oge onye okwupụta okwu ụmụ nwanyị bụ ndị oji otere alacha aka bụ Nwaada Helen Ikpudimkpa na-ekwekwu na-aga n'iru. Ọ yọrọ gọọmenti etiti ma sị biko dododo na ọ bụrụ na amaghepụrụ ha ọnụ ahịa ha ka ha nwee ike soro ibe ha na-agbata nwa obere aka ahịa na ọ ga-abụ ihe magburu onwe ya, iji wee gosipụta nkwado ha nwere ike inyekwa iji wee kwado maka site at home nke gọọmenti nyere. O kwuru na ha ga-ebutu ọnụ ahịa ha nke ha na-ana Naira 10 nsuru ka ọ bụrụzie Naira 5. Oge ọ na-ekwe nkwa na-aga n'iru, o kwuru na ha ga-agba mbọ hụ na adọbara mmiri, ncha eji akwụ aka nakwa ihe nke a na-etete a na-akpọ sanitaiza. N'ihi nke a, ndị niile bụ ndị oji otere alachapịa mbụ ndị Asawo Union na-arịọ gọọmenti etiti ka ha biko dododo lebara okwu ha anya, tie ha aka n'obi ka ha nwee ike soro ibe ha ṅụrụ ya. Ekelekwa m ụnụ. Aha m bụ Maazị Fashola Nwezinifite. Ikolobiọma agụ na-adị mma n'ọnụ, ọfụrụ okwu ju nni ya dịrị mma.